Engineer Chudi Obinabo Scholarship Program edebaga aha Mmadu 27 nọ n'ụlọ mmụta dị elu nakwa ụmụ akwụkwọ prima anọ na-agba nke asatọ nke ya bụ agụmakwụkwọ n'efu. Ọ nọkwa n'otu aka wee kwụghachi ndị ritere mebere ọfụma na ya bụ amma bụ ndị gụrụ n'akwụkwọ wee mebe ọfụma na agụmakwụkwọ ha. Chibụzọ Obidike wetara akụkọ a ka abịa ihe si wee gaa. Ya bụ nnabata ndị ọhụrụ nakwa inye nzere maka ndị mere nke ọma bụ nke were ọnọdụ na be onye ahụ nke dị n'Ifite Dunu Kọfịa ebe eze ọdịnala Igwe Emeka Ilu nọ nakwa ndị ọrụ gọọmenti na ndị dị iche iche bịakwara. Injinia Obinabo gwara ndị ahụ ritere erere ka ha were ohere ahụ wee nyere onwe ha aka na ndụ. N'okwu nke ha, onye na-anọchite anya Dunu Kọfịa na ụlọ omeiwu steeti a Honorable Chuks Azụtani nakwa onye managing director nke Anambra State Road Traffic Management Agency ATMA Maazị Emeka Okonkwo kwuru na ihe a Injinia Obinabo mere bụ nke na-adaba adaba na amụma gọọmenti steeti a maka agam n'iru obodo.